Nwaanyị n'one dụ single nọ na page a ga-ekwe ka nwoke obodo oyibo nụba fa? That is number one. Number two, ị ga-anọ Naija o, ee, then mgbe ọbụla o jesere obodo oyibo bata, ije ṅụọlụ ya iyi na o nwere nwoke fụrụ utu gị anya. You be taking care of you o, you be catering for you, ife ọbụla ị chọ ọ ga-enye gị. Mana mgbe ọbụla o jesiri obodo oyibo bata, ị ga-eje nwụli ya alụ nsị or whatever o dobelu gị na o nwere nwoke fụrụ utu gị anya. Nwaanyị niile ga-emenwu ya, eh? And nwoke anụnwa a na-ekwu maka ya, i wee sị ya ka unu na-abụọ gọọ dị iyi, ka unu na-abụọ dobe dị ike unu one place, ọ jụsị na nwoke ka ya bụ ya n'obodo oyibo, na mgbe ụfọdụ nọọ ike ka eji alata ego n'obodo oyibo, na ya ma mmie na ya ataga afụfụ jee obodo oyibo, na ife dọlụ gị bụ as part of the sacrifice ga-eme ka marriage unu work. Ọ bụ gịnị? Idobe ike gị ofu ebe wee chere ya. Ịghọta ebe a na-eje? Then ọ bụrụ na ị merie, ma na nsogbu ga-adụ o. Ịma na nsogbu ga-adụ. So nwaanyị n'one dị willing ga-eme nwunye, ọ bụrụ na ị ga-eme nwunye, indicate na ị ga-eme nwunye na comment section. Ịghọta n'ọnụba gị kwuo nata ị ṅụọla ya iyi na o nwere nwoke gị na ya na-abụ nọ ma ile na ha edetụrụkwe abụ. Ịghọta gị? So ọ bụrụ na ị ga-eme nwunye, kwee na comment section. Ọ bụrụ na ịma mme nwunye, mee ka anyị mara, because na ihe a bụ ihe ọ gwa nwunye ya mee. Nwunye ya emego the first one wee sị na ya ma continue, so wee na-eselufe okwu. Ịghọta na o wee na-ekwu na ya dị right na ụmụ nwaanyị ga-eme ya buru ibu. Nwunye wee na-asị a jee chọba ndị ga-eme nwunye na only ones ka a ga-eme ya abụ. Ịghọta na so anyị wee chọọ ka anyị malụ ndị dị willing to do it, ma onwe ndị ga-ekwete na fa ga-eme ya, ma onwe ndị unu aghọtaghị ebe m na-eje. Ike gwụrụ. O nwere ife mmadụ ama nnọọ ifuru ike ụmụ nwaanyị a. Ee, nwoke kpara alụ nke aka oke enye kpụrụ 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 jee fọchie enye na mfọchi o mfọchisie enye, o wepụtazie nke na-akụ ya gbagha mgbagha mgbagha. Onwe ife nwere oghere, onwe ife nwere oghere, onwe ife nwere oghere ahụ. Ịghọtago? This is how many ụmụ nwoke chọrọ ka life anyị wee dọ bụ. Ịghọtago? Ehe, maka na ịma na ịbụ nwaanyị nwoke ọzọ suru emega alụ o. Ehe, mana ya nwa nwere right ị na-esuru anyhow, maka na ọ nwoke ka ọ bụ fadụ polygamous in nature. Mana gị widoro polygamous in nature, ofu utu na-egbu nwoke, mana ofu amụ na-enye nwaanyị ngozi akwa. Ịghọtago? Ike gwụrụ. Ndị be anyị, daalụnụ. Ka dị n'ụbọchị ọzọ. Ifo ụfọdụ esi na comment section wee gbawapụ m ntị ahụ. Ịghọtago? Ike gwụrụ ụmụ nwoke. My God, chai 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 chai, ochibo. Ka dị n'ụbọchị ọzọ.